Ụmụaka, ndewonu. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo. Tata anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'izuụka gara aga ikwu maka mkpụrụ ọnụọgụ ndị ahụ zuru oke, whole numbers. Tata anyị ga-ebido ebe anyị kwụsịrị site n'ikwu maka ọnụọgụ ndị bidoro na ọgụ ruo na ọgụ abụọ na iri, from numbers 20 to 50. Ọ ya ka anyị ga-eme tata. Na-atụfughị oge ụnụ, ka anyị gaa n'iru n'ụgbọ ọcha. Ọ bụrụ na unu ene anya n'ụgbọ ọcha, unu ga-ahụ ebe m depụtagasịrị mkpụrụ ọnụọgụ dịka anyị si dee ya n'izuụka gara aga. Cheta na tracing bụ mgbe ị chepụtara maọbụ chọpụta mkpụrụ ọnụọgụ ndị ga-adịcha ebe a anyị nyegasịrị ohere, ma were aka gị mee gịnị? Detuo ya. Dịka ọ dị ugbu a, anyị ga-aga n'iru ka anyị detuchaa mkpụrụ ọnụọgụ ndị a kwesịrị ịdịgasị ebe ndị a anyị nyere ohere. Ọ bụrụ na ị nee anya dịka anyị si mee ya n'izuụka gara aga, anyị nwere ọgụ maọbụ iri abụọ. Gịnị ga-esote ya? Cheta ihe m gwara ụnụ na ihe ka mkpa ebe a bụ mkpụrụ ọnụọgụ nke na-eso nke a n'azụ. Anyị amago na nke abụọ ọgụ, anyị ga-ahụ abụọ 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 abụọ. Ihe a ga-eme bụ anyị ga-achọpụta mkpụrụ ọnụọgụ ga na-esote efu. Kedu nke ọ bụ? Otu. Ya bụ ebe a ga-abụ gịnị? Ọgụ na otu. Ebe a bụ ọgụ na abụọ, nke a ga-abụ ọgụ na atọ. Nke a bụ ọgụ na anọ, agacha na a ga-enweta ise, nke a ga-abụ ọgụ na ise. Ee, unu n'anya unu ga-ahụ ọgụ na isii. Ọ bụrụ na anyị agụcha isii, anyị ga-agụ gịnị? Asaa. Ya bụ na nke a ga-abụ ọgụ na asaa. Otu a ka esi eme ya. Unu n'anya ebe a, unu ga-ahụ ọgụ na asatọ. Ọ bụrụ na agacha asatọ, kedu ihe ọzọ a ga-enweta? Ọ ga-abụ itoolu. N'ihi nke ahụ, ihe ga-adị ebe a ga-abụ gịnị? Ọgụ na itoolu. Tupu anyị enweta gịnị? Ọgụ na iri. Cheta na agwara m ụnụ na ọ bụrụ na anyị agacha itoolu, mkpụrụ ọnụọgụ ọzọ nke na-esote ya ga-eme gịnị? Ga-agbago. Ọ ya mere na anyị nwere abụọ ebe a, were ebe a nwee atọ, tinye efu n'azụ ya, ọ wụrụ gịnị? Ọgụ na iri. Ọ bụrụ na anyị aga n'iru, anyị nwere ọgụ na iri na otu ebe a, maọbụ iri atọ na otu. Ihe ga na-esote ya bụ gịnị? Ọgụ na iri na abụọ. I nee anya, ị ga-ahụ na abụọ dị ebe a, atọ dị ebe a. Ọ ya bụ na ihe ga na-esote ya ga-abụ gịnị? Ọgụ na iri na anọ maọbụ iri atọ na anọ. Anọ dị ebe a, ise dị ebe a. Ọ ya bụ na ihe ga na-abịa ebe a ga-abụ gịnị? Ọgụ na iri na isii. Asaa dị ebe a. Ihe ga na-esote ya ga-abụ ọgụ na iri na gịnị? Asatọ. Cheta ihe m gwara unu maka itoolu. Ebe a anyị erugo na itoolu. Ihe ọ pụtara bụ na nke a dị atọ ga-awụzi gịnị? Anọ. Anyị etinye gịnị? Efu. Kpọọ ya gịnị? Ọgụ abụọ maọbụ kpọọ ya iri anọ. Anyị na-agakwa n'iru. Ebe a anyị nwere ọgụ abụọ na otu maọbụ iri anọ na otu. Anyị amago na nke a bụ gịnị? Ọgụ abụọ. Ihe ga na-esote otu a ga-abụ gịnị? Abụọ. Anyị ede ya ọgụ abụọ na abụọ. Ọgụ abụọ na abụọ. Anyị ahụgo na ihe na-esote ya bụ ọgụ abụọ na atọ maọbụ iri anọ na atọ. Ihe ka mkpa wụ mkpụrụ ọnụọgụ a na-abịa n'azụ ma anyị dechaa nke a. Dịka anyị si mee ebe a, anyị ga-emekwa otu ahụ ebe a. Ihe ga-adị ebe a ga-abụ gịnị? Ọgụ abụọ na anọ. Maka na atọ dị ebe a. Otu a anọ si dịrị ebe a, anyị hụrụ ise ebe a. Nke a ga-abụ gịnị? Ọgụ abụọ na isii. Ị bịa hụ ọgụ abụọ na asaa. Nke ga-esote ya bụrụ gịnị? Ọgụ abụọ na asatọ. Anyị afụ ọgụ abụọ na itoolu. Cheta ihe m gwara unu na itoolu. Nke abụọ anọ ga-eme gịnị? Ga-agbago ghọọ gịnị? Ise. Etinye ya efu n'azụ. Kpọọ ya gịnị? Ọgụ abụọ na iri. Ma ọ bụzikwa na ị chọọ ịkpọ ya gịnị? 50. Ọ bụ otu a ka esi eme ya bụ tracing n'olu nwa bekee, ya bụ ịchọpụta mkpụrụ ọnụọgụ a ga-etinyecha ebe ndị a e nyere ohere, mkpụrụ ọnụọgụ ndị a furu efu a na-achọ. Ịchọpụta ha, ime gịnị? Idetuchaa ya na ohere ndị ahụ e nyegasịrị gị. Ee, ọ mgbe i mere ihe dị otu a ka a na-asị na ị na-eme gịnị? Tracing. Tata akụziri m unu ka esi eme ya site na ọgụ ruo na 20, maọbụ site na 20 ruo na 50. Cheta na ebe ị na-ekiri anyị bụ na Mmụta Dị Ụtọ TV. Aga m aga n'iru inye unu ihe omume unu ga-emere m n'izu ụka nke tata. Cheta na imechaa ya, ebe ị ga-ezitere m ya bụ na zie m@mmụtadịụtọ.com. Cheta na ị nwere ike isonyere anyị na YouTube @maaziagụ.com. Ị nwere ike isonyere anyị na Twitter @maaziagụ. Ị nwere ike isonyere anyị na Instagram @maaziagụ. Nwezikwa ike isonyere anyị na Facebook @maaziagụ. Mmụta Dị Ụtọ TV bụ ebe anyị na-eji asụsụ Igbo akụziri ụmụaka ihe ga-abara ha uru. Ka m nye unu ihe omume nwee ike pịachie agba nke taa na nkụzi okwe na mkpịsị, maọbụ mgbakọ na mwepụ, maọbụkwa n'olu oyibo mathematics. Ka anyị gaa n'iru. Naanị ihe omume unu ga-emere m bụ nke a: chọpụta ma detuo mkpụrụ ọnụọgụ ndị kwesịrị ịdịgasị na ohere ndị a m tinyere ebe a. Ruo izuụka ọzọ m ga-abịakwa ebe a iwetakwara unu ihe nkụzi ọhụrụ ọzọ. Aka m bụkwa onye nkụzi gị, Maazị Ọchanigbo, na-asị gị ka emesịa.